na-ege ntị ndewo kedu ka ị mere n'ụbọchị taa ama m na ihe na-aga nnọọ nke ọma anyị wetarala gị ihe omume bụ ọpụrụ iche na UHTV Naija n'ụbọchị nke taa asị gị aṅụkwala ngwọ maka na nkwụ na-abịa aha m bụ Adaeze ọpụrụ anyanwụ Ndi Igbo ọ bụ m na gị ga-anọ n'ụbọchị nke taa dịka isiokwu nke anyị ga-atụle uche na ya bụ ụmụnna. Ị mara na maka ụmụnna, ị ma ihe bụ ụmụnna, ị nụtụbele maka ụmụnna. Ụmụnna anyị ga-anụ na ya ọ bụghị site n'ọnụ m mana n'aka onye nwere ike ịkọwapụtara anyị kpọmkwem ihe bụ ụmụnna nakwa ihe ndị ọzọ gbasara ya. Gị ile anya n'aka ekpe m ị ga-ahụ na ị nwere onye mụ na ya nọ. Onye m na-ekwu bụkwa onye anyị maara Nze Eze Tokwu Bonaventure Chinedu aka ekpuchi ọnwa nnọọ n'ihe omume anyị. Ndewo Ndi Bụ Igbo. Ya gaziere gị ịnọ na ya dịka o kelere. Ya bụ ugbu a anyị ga-agba ọkpa n'eze banyere isiokwu nke anyị ji n'aka. Nze Eze Tokwu, achọrọ m ka ị kọwara anyị ihe bụ ụmụnna. Maka na ana m anụ n'ala Igbo a na-ekwu sị ụmụnna bụ ike. Gịnị bụ ụmụnna? Kọwara anyị. Ndewo. Ndewo nwanne m. Ọhaneze anyị ekele unu. Ihe gbasatara ụmụnna maọbụ ihe bụ ụmụnna. Amụọ mmadụ tupu amụọ mmadụ enwere ebe onye ahụ siri pụta. Mgbe ahụ amụrụ mmadụ n'obodo o nwere n'ogbe amụnyere ya nwee ụmụ nwoke ndị nọ n'obodo ahụ n'ogbe ahụ o siri pụta. Ndị ahụ ya la ha maọbụ n'ogbe ahụ amụnyere ya ebe ahụ ka a na-akpọ ndị ahụ ka o ji mere ụmụnna. Ọ ya bụ ụmụnna. Imeela maka nkọwapụta ahụ mana ụmụnna na-ekwu maka ya kedu mgbe o bidoro maọbụ ka o siri malite n'ala Igbo? Ndewo. Dịka ụmụnna siri malite mgbe a mụrụ mmadụ ka ụmụnna malite maka na ọ na-awa onye a mụtara ọmụta ibe ya. A na-amụ mmadụ na-eje mmadụ na-amụbakwa a na-enwe ụbara mmadụ otu ahụ ka esi na-amụkwa na-enwe ụmụnna. Ọ na-abụkwa emechaa anọkọ ụmụnna ahụ enwe adịka inwe otu jikọrọ ha ọnụ. A na-asị na ihe a bụ otu ụmụnna maọbụ ihe a bụ otu ụmụnna dịka anyị si akpọ ya n'onwe anyị. So etu a ka m si ghọta ihe gbasatara ụmụnna. Imeela maka nke ahụ aka ekpuchi ọnwa. Ya bụ na nkọwa gị ihe bụ ebe ụmụnna malitere bụ kpọmkwem n'ezinụlọ, site n'ezinụlọ na-agbasa n'ime obodo ruo na nsọtụgasị dị iche iche ndị jikọtara onwe ha ọnụ dịka otu ndị maọbụ otu agbụrụ. Ya gaziere gị onye mụ na-ege ntị ịnụ na ya n'ọnụ aka ekpuchi ọnwa Bonaventure na ụmụnna malitere kpọmkwem n'ezinụlọ. Ya bụ na ịhụnanụ ka o si wee dị. Mgbe anyị ga-ajụ ya ajụjụ ndị ọzọ anyị ga-amakwawo ebe ihe a na-eduga anyị. Ị mara na maka ụmụnna kedu onye nọ gị n'akụkụ jụọ ya maọbụ nwanna gị ị bụ nwanna onye ahụ? Ngwanụ ọ dị mma n'iji gaa n'ihu n'ihe omume a, onye ka mmadụ nwekwara n'ike ịkpọ nwanna ya? Ndewo. Ndewo. Ndị Igbo na-ege anyị ntị, dịka ajụjụ a si dị, onye mmadụ nwere ike ịkpọ nwanna ya ma n'asụsụ Igbo mmadụ nwere ike ịhụ nwoke ma ọ bụ onye ọbụla ebe ọbụla ọ nọ ya akpọ ya nwanna. Mana mmadụ ịkpọ mmadụ nwanna ya bụ nke a m na-ekwu sitere n'ezinụlọ ma ọ bụ n'agbụrụ ya, ihe ndị bekee kpọrọ kinsmen. So mmadụ ịkpọ mmadụ nwanna ya gosi na onye ahụ metụtara ya onye ya na ya si n'ofu ezinụlọ. Ọ ya dịka m si ghọta ihe bụ nwanna mmadụ. Ndewo. Ọ dị mma. Dịka anyị ruturu onye Igbo nwere ike ịhụ onye Igbo ibe ya n'ebe na-abụghị obodo ha maọbụ enweghị ihe jikọrọ ha mana ha si maọbụ bụrụ ndị na-asụ otu asụsụ dịka ndị ala Igbo. Otu ugbu a ana m asụ Igbo, gị onwe gị na-asụkwazi Igbo, mana anyị esighị otu mpaghara obodo. Ikekwe steeti anyị bụ otu steeti mana enweghị ihe gbasatara mụ na gị na obodo anyị siri pụta n'ime steeti ahụ. Ị nwere ike ịkpọ m nwanna gị? Ndewo. N'eziokwu dịka otu ndị Igbo si eme
ọ bụ na ndị Igbo si n'ala Igbo fee na mba ọzọ dịka ebe ha nọkọrịtara onye hụrụ onye Igbo ibe ya nwere ike ịkpọ ya nwanna n'ihi na ha na-asụ ofu asụsụ mana ọ pụtaghị na ha abụọ si n'ofu ezinụlọ kama na ọ bụ site n'agbụrụ n'asụsụ ahụ ha na-asụ ofu asụsụ o nwere ike ịkpọ ya nwanna. Ndewo. Ya bụ ihe kpatara onye ahụ ji akpọ otu ahụ dịka nkọwa gị si dị bụ n'ihi na ha na-asụ asụsụ na ha nwekwara ike ijikọtazi aka mee ihe ya pụta ihe n'ebe ahụ ha nọ dịka ndị si n'otu agbụrụ. Ya gaziere gị maka nke ahụ ịhụnanya na ihe niile na-agakọ ya na-adị mma mana nke a na-emezighị nke ọma ọ bụkwa ngakasa ka ọ bụzi. Ya bụ ka ị na-ege ntị na UHTV Naija n'ihe omume Ndị Bụ Igbo, eji m aka na ị na-amụta ọtụtụ ihe tụmadịkwa n'ụbọchị nke taa anyị na-ekwu maka ụmụnna. Ị nwere nwanna? Kedu onye bụ nwanna gị? Ị maara maka nwanna? Ngwa dịka anyị na-atụpụnye gị azụ n'ofe, rie ya o n'ihi na ọ ga-enye gị ezi ihe n'ahụ. Aka ekpuchi ọnwa dịka anyị na-ekwu banyere okwu ụmụnna, o nwere ka ihe a na-akpọ ụmụnna siri gakọta ọnụ n'ebe ihe a na-akpọ ikwu nne nọ maọbụ ibe nne. Ya bụ nwere ihe jikọtara ụmụnna na ụmụnne maọbụ ikwu nne maọbụ ụfọdụ na-akpọ ibe nne, ụfọdụ si umere nne. Ndewo. Ndewo. Ya gaziri gị. Ọhaneze ekenekwa m unu. Ụmụnna na ikwu nne ma ọ ikwu nna o nwechara otu ha si jikọta mana nke ọbụla na-aga n'usoro nke ya. Kọwara anyị ka ekwuola m ihe gbasatara ụmụnna dịka otu esi bido abanyekwere n'ihe dịka ikwu nne. Ikwu nne nwekwere otu ke ha si dị dịka n'iji maatụ amụọ nwoke n'obodo enwe ebe nne ya siri pụta. Ebe ahụ nne ya siri pụta a na-akpọ ya ikwu nne ọ umere nne. Iji maatụ onye ọbụla dị ndụ ga-anwụ n'anwụ mana mgbe nwoke nwụrụ o nwere omenala a ga-eme ebe ndị ga-abịa igosi ebe a ga-eli nwoke ga-abụrịrị ndị ikwu nne ya. Ya na ndị ikwu nne ya ahụ maọbụ ndị umere nne ya nwekwere usoro na ihe dị mkpa ha ga-eme n'isi onye ọbụla bụ nwoke maọbụ na ụmụnna. Mgbe ahụ ha bịa tụọ aka maọbụ kaa ala ebe a ga-eli nwoke, ọkwa ha na ụmụnna nke nwoke ga-ejikọ aka ọnụ wee hazie ya bụ ihe ka ọ ga. Ya bụ na ikwu nne na ụmụnna na-arụkọ ọrụ dịka m si. Ọ dị mma. Ikwu nne na ụmụnna na-agakọ. Ya bụ ndị a niile ha ncha bụcha otu ihe n'agbanyeghị ihe ha na-aza. Ya bụ ịbụ onye obodo a o nwetara ihe jikọrọ gị na obodo ọzọ, ikekwe ya bụrụ ikwu nne gị, ibe nne gị, umere nne gị. Ụfọdụ mgbe ndị Igbo na-asị agụcha na nna ala na nne. Ụmụnna gị chụwakwanụ gị ka agbala n'ibe nne gị mana enweghị onye anyị na-achụ, nwekwa onye anyị si ka achụwa ya. Mana ihe dịchazi mkpa bụrụzie ezi mmekọrịta nke nọ n'etiti ụmụnna nakwa ibe nne maọbụ ụmụnne. Ya bụ na nwoke maọbụ onye a mụrụ n'obodo kwesịrị ịnọ maọbụ nwee adịmma n'etiti ya na ụmụnna ya, nwekwazịa n'ebe ibe nne ya maọbụ ikwu nne ya. Ya gaziere ga-amụtala m ihe o. Ya bụ na ọ bụrụ na ma na-aga ibe nne m aga m amalite gawa mana o nwere okwu ikwutere sị nwoke nwụọ na ndị ibe nne ya ga-abịa tụọ aka nke ya na ụmụnna ya ga-ejikọ aka n'ihi na ha agaghị eme ya naanị n'ike aka ha. Ya bụrụkwanụ sị nwaanyị nwụọ ikwu nna ya maọbụ ibe nna ya maọbụ ibe nne ya, kedu ndị ga-abịa tụọ aka? Biko ka m jụta maka nke nwaanyị. Igbo niile wụ ofu. Ndewo. Igbo niile wụ ofu, omenala wụkwa n'ofu. Ọ bụrụ na nwaanyị nwụọ ndị ga-abịa ikwu otu a ga-esi maọbụ ebe a ga-eli ya wụ ụmụnna ya. Mana ụmụnna ya bịawa ha ga-akpọtakwa ofu onye n'ikwu nne ya maka na nwaanyị nwere ebe nne ya siri pụta, o nwekwara umere nne. Mana ebe ahụ a lụtara ya
onwe ihe mere nwaanyị ahụ a ga-akpọrịrị ụmụnna ya ahụ ka ọ dịrị ịkpọtakwa ofu onye n'ikwu nne ya dịka okenye nọ ebe ahụ ga-eso bịa hazie ihe a na-eme ka na omenala niile wụ ofu tupu elie mmadụ ndị umere nne ya ga-anọrịrị tinye aka ka ọ nwee ike ịga aga otu esi eme n'ala Igbo. Ya gaziere gị, ya bụ na omenala bụ ihe zuru Igbo niile ọnụ. Nwaanyị nwụọ, ọ bụ ụmụnna ya, ịhụ na ụmụnna ahụ a na-ekwukwa maka ya ụmụnna nke nwaanyị ya bụ ebe ahụ a mụrụ ya ga-abịa n'ebe alụ ya, ya na ndị be di ya ga-ejikọta aka wee mee ihe, mana ndị ụmụnna nke nwaanyị na-abịa ha ga-akọsatụrụ ndị umere nne si lekwa na a na-ama ama, mana ya bụrụ nwoke ọ ga-abụ ndị umere nne ya. ịhụna na Igbo hazichara ihe ha niile ahazi, onweghị nke a ga-asị na edozi ya nke ọma. Ya bụ ọ bụrụ na anyị na-agbaso usoro ndị a, eche m na ihe ga na-aga aga. Nke a ejikwa m aka na ọ na-eweta ezi mmekọrịta ọkwa n'ezi, maka na mgbe ị na-agbakwuru ikwu nne gị na-agbakwuru ikwu ibe nne gị maọbụ ụmụnna gị na-agbakwuru ndị umere nne gị, ịhụnanya na ihe a niile na-agazi gburugburu, ya bụ agụcha na nna ahụ ala na nne. Igbo amaka, aka ekpuchi ọnwa. Igbo amaka n'ezie. Ya bụ ka anyị na-akwado onwe anyị, na-akwalite omenala anyị, n'ihi na anyị niile bụ otu dịka Igbo. Abụ m Igbo, gị onwe gị bụ Igbo, anyị niile anyị bụ ụmụ Igbo, bụrụkwa ndị Igbo. Ọ dị mma n'ijikwa gaa n'ihu dịka ụwa sapụrụla anya, enwere ihe a na-akpọ dọkụmentị. Mmadụ nwere ike ịsị bịa bịanyere m aka n'akwụkwọ, saịnị ara m, bịanyere m aka n'akwụkwọ. Mgbe mmadụ na-achọ ka nwanna ya, maka na ikwutere okwu kinsmen, ụmụnna ọ ihe ọ bụ, mgbe a na-asị gị next of kin, ya bụ onye nwere ike iguzoro gị maọbụ asị ihe mee ihe ọdụrụdị maọbụ gịnị nke nwa ele onye a ga-akpọtụrụ. Kedu onye mmadụ nwere ike iwere dịka nwanna ya n'oge ahụ? Ndewo Ada Igbo. Ọhaneze na-ege ntị, ekelekwara m unu. Ajụjụ a dịkwa mkpa maka na ahụgo m n'ọtụtụ ebe ma ọtụtụ ihe m hụgirele ajụjụ a na-ebute mgbarụ mmiri, mana n'iji kọwaa ya ofuma mmadụ ịkpọ mmadụ ka ọ bịa nọnyere ya ma ọ bụ onye ga-anọchitere ya n'ihe na-esi n'onye ahụ n'onwe ya, dịka otu a m nọ kịta n'iji maa atụ. Ọ bụ na enwere ihe m chọrọ ka asa anyị ara ma ọ bụ nnachite anya ihe iji kọwaa ya ofuma, ihe Igbo na-akpọ ya iri ekpe. Iri ekpe otu a na ọ bụ na m mụtara nwa nwoke, o kwesịrị ka ọ bụrụ nwa m nwoke ga-anọchite anya ma ọ bụ ibenyere m aka n'ihe ọbụla nga eme. Mana ọ bụkwanụ na dịka na nwa ahụ agbagotebeghị ma ọ na onye ahụ amụtabeghị nwa nwoke, o nwerere nwanna gị na ya ga-adị na mma. Ma ọ bụ igodo ofu nne gị, ị nwere ike isi na ụmụnna gị kpọrọ ofu onye ga-abanyere gị aka, ya wụrụ na-ese ya na-akpọ ya iri ekpe. Ma ọ wụ jidetụrụ m ihe a ka ụmụaka tolite. Otu esi eme. Ọ dị mma dịka nkọwa gị si edere, n'ihi na ị kwulitere na okwu na-eko achịcha mgbe ụfọdụ. N'ala Igbo taa, ụfọdụ ebe dị iche iche ka okwu na-eko achịcha n'ihi onye nnọchite anya, onye guzoro m, onye m jiri mere nwanna maọbụ onye m jiri mere ikwu. Kedu ihe ị na-ekwu maka mgbe ụfọdụ otu a ịnọ ugbu a, ị nwere ike ị gara ga zụọ otu ihe ga-abara gị uru maọbụ ga-enye gị ego, ikekwe ị nwere ụlọ ọrụ a n'aha onye ka i jiri mepee ya bụ ụlọ ọrụ? Ọ bụ n'aha nwa gị nwoke ka ọ bụ n'aha nwa gị nwaanyị ka ọ bụ n'aha nwunye gị? Ka enwere onye ọzọ bụ onye nwere ntụkwasị obi n'ebe ọ nọ, bụ onye ezinụlọ gị maọbụ enyi ị gara ga kpọrọ? Kedu onye kwesịrị ịnụ asị na achọ onye a ahụhụ ya dịka nkọwa gị si dị? Mana ana m ajụ gị, ikekwe ihe gbara ọkpụrụkpụ dị otu a na-abụghị ihe a ga-asị ikekwa ihe enwetara n'ụlọ ikpe maọbụ bịa gbapụta maọbụ nke ọzọ, mana ihe banyere ụlọ ewere ewu, ụlọ ọrụ, ahịa na ihe ndị ọzọ dị iche iche, onye nwere ike iguzoro maọbụ onye ka enwere ike itinye aha ya dịka achọ m ahụ m were ihe a nye onye a? Ndewo Ada Igbo. Ọhaneze ekenekwa m unu. Dịka m kwuru na mbụ, onye wuru ụlọ ma ọ nwere ihe siri ike o nwetere
chọọ onye ga-anọnyere m, ma ọ dịka ma afụghị m onye a jide ihe a, ma ọ na-afụghị m onye anọchite anya m. Ọ bụrụ nwoke mụtara nwa nwoke, o kwesịrị iji nwa ya nwoke mee ya. Ọ bụkwana na nwa ya nwoke etolitebe, ma o nwere ndị na-eji nwaanyị ha ya nwunye ha mee ya. O sikwa mgbe nwa ha tolitere. Mana ka m jụọ gị, dịka anyị ga-emezi ya na nkenke, enwere ọ bụ iwu na ọ ga-abụsịrịrị nwa nke nwoke o nwere ike iji nwunye ya, nwa ya nwaanyị maọbụ nwa ya ọbụla were mee ihe ahụ? Ndewo. Nwoke nwere ike iji nwa ya ọbụla maọbụ onye ọbụla dị ya n'obi wee mee ya, mana ọ na-adịcha mma iji nwa nwoke. Ọ dị ka onye mụtara diọkpara, ya were diọkpara ya mee ya, n'ihi na ọ na-adị esekarị okwu. N'ihi o nwere ike iji nwa gị nwaanyị mee ya maọbụ were nwunye gị mee ya. Ụmụ gị ndị nwoke bịa tolitezie, o nwere ike mgbe ahụ ị nọọzi nso, ihe ahụ na-ebute ọgba aghara n'ime ụlọ, ọ na-ebutekarị nsogbu. Mana onye nwe ihe nwere ike iji onye ọbụla masịrị ya mee ihe ya. Ọ dị mma, ya bụ nke ahụ bụ dịka uche onye na ọchịchị obi onye si wee dere. Gbasara n'ebe anyị nọ taa n'ala Naịjirịa, ndị Igbo, o nwere okwu m kwuru na mbọ sị ụmụnna bụ ike. Ọ bụ okwu ndị Igbo na-ekwu. Kedu ihe kpatara okwu adịghị ire n'ebe ndị Igbo nọ taa? Ụmụnna bụ ike, maka abịakọta ọnụ ụmụnna n'ala Igbo ihe eme ihe. N'ebe o metụtara ala Naịjirịa na ọchịchị ala Naịjirịa, kedụzie ihe mere ndị Igbo ji asụla azụ na-agba onwe ha mgbe okpuru? Enwezikwa ihe dịka ụmụnna na mbịakọta ọnụ maọbụ iguzoro dịka otu ndị wee mee ihe. Ndewo. Ndewo Ndi Igbo. Dịka nke anyị kwulitere ugbu a, ihe ahụ na ihe a na-agbanwe. Ọ na-adị ụbọchị na-eje, ihe a na-agbanwe. Na mbụ ana m anụ na ụmụnna wee ike, mana asịkwa m kwuo, a ga-asị na ihe gbasatara otu ndọrọ ndọrọ ọchịchị sokwara butetụ nsogbu n'ihe dịka na ụmụnna adịghịzi n'otu a. Mgbe ụfọdụ mmadụ abụọ nwere ike si n'ofu ime ụlọ ma ọ n'ofu ezinụlọ na-azọ ihe dịka ihe ọchịchị. Onye a nọrọ n'otu nke a, onye a nọrọ n'otu nke a, ha abụọ ebido gbawa onwe ha mgbe okpuru. Ọ bụkwanụ na ofu onye n'ime ha nwere ike nweta ihe ahụ dịka na o nwetala ya maọbụ na o wuyi n'ọla, kama ọ ga-akpọrọkwanụ nwanne ya ahụ ya na ya so ụzọ ihe ahụ ka ha abụọ rụkọzụwa ha. O keela mgbe ahụ ihe ọ ga-abụ dịka ahụ dịka m ya bụ ụmụ ihe so na-ebute ọgbaghara. Mana n'agbanyeghị, ekwetakwara m na abịa n'ime ụlọ ụmụnna sikwara ike. Ihe mere bụ na anaghị akarị nna dị akarị, mana a na-akara ha nwe otu esi eso. Ekwetakwara m na ụmụnna wee ike n'agbanyeghị. Otu ihe si dere ya gaziri gị, ya bụ oke ọchịchọ bụ ihe na-eme anyị n'ala Igbo gbasara na mpụga, isi n'ala Igbo gaa na mpụga. Ọ dị mma, kedu ndụmọdụ ị nwere inye ndị ala Igbo gbasara isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa bụ ụmụnna? Ndewo. Ụmụnne na ụmụnna, ndụmọdụ nwere inye bụ, biko ihe a bụ ụmụnna, a sị na ụmụnna wee ike, igwe bụ ike. Mana ọ bụrụ na unu lee anyị ihe na-eme kịta, unu ga-ahụ na obodo na-agbasasị n'ihi adịghị n'otu. O nwere ike bụrụkwa site n'ịzọ ihe ọzụzụ. Ụfọdụ nwere ike bụrụ ndị na-azọ ala, ụfọdụ nwere ike nwee ndị na-azọ ihe dị iche iche. Ọ bụghị sọ ọkwa ọchịchị. O nwere ndị esemokwu nọ n'ime ụlọ ha duto ihe a na-azọ azọ. Obido na, mana ana m asị biko ka anyị nwee ike jikọta n'obi na-emekwa ihe ahụ a na-eme na mbụ, iji gosi na mmadụ na ibe ya wụ ofu. Onye hụ nwanne ya adakọla nwanne ya, ka ihe nwee ike na-adaba maka na ụmụnna ugwu ọjị. A sị na igwe bụ ike. So ọ dị mma ka anyị nwee obi nwanne. Onye hụ nwanne ya mara na nwanne ya, na ụmụnna bara uru. Ndewo. Nze ezete okwu etachana nnukwu jeze na isiokwu a. Onye magere ntị, ama m na ịmụtara ọtụtụ ihe site n'aka ya. Ya bụ jiri ụmụnna gị kpọrọ ihe, jiri onye ụmụnne nne gị maọbụ ikwu nne gị kpọrọ ihe, jiri ibe nne gị kpọrọ ihe, otu ọbụla isiri hụta onwe gị.
hụ onwe gị n'anya, hụ mmadụ ibe gị n'anya, ma a na-agbakọta ọnụ na-eme ihe. Igbo si agbakọ nyọmamịrị ya gbaa ụfụfụ. Ya bụrụ na anyị jikọta onwe anyị, eche m na ihe ga-agaziri anyị. Ya bụ ana m ekele gị n'ụzọ pụrụ iche maka ige ntị n'ihe omume a. Onye nụrụ olu ya bụ Nze Ezetokwu Bonaventure Chinedu aka ekpuchi ọnwa. Asị m ya gazi tụbọrọ gị onye gere ntị. Echebirikwa anyị mgbe ihe dị otu a n'ihe omume a. Ya bụ nke anyị ga-ewetara gị ọzọ, ọ ga-atọ ree. Ana m asị ka Chineke gọzie ụmụ Igbo niile. Aha m bụ Adaeze Ọpụrụ Anyanwụ, Ada Igbo. Ka emesịanụ.